that boy. Where is that boy? It's a boy. A boy you go. Boy so kanko. The boy so kanko mandi shiro mama mandi shinarum. Come, mechire mono so wimbe na nakiri. Let that boy. Onye can elekọtara anyị rooms. Ele ihe unu na-akpa ya ọwụ mmiri Imo Comedy ngene. Ele ebe ọ nọ. Okay, onye kwuge. Ọ nọ na room onye guest anyị shi na ya check out. Ugbu a nọ gaghị ehichasa gị ya. Ị kọtala onye ọrụ. Lanya, gakwuru ebe ahụ nọ. Kpọrọ m ya ugbu a. Ma gị nwa ka m hụ unu abụọ n'ọfịs m ugbu a. Ama nga ka m nwere. Omele no you nga boko na laba ludru na njabet. Oh, ha to bo. Me ko manu mere ha. Ha madu so owuda akara aka. Hey! Acho que vou ler um aqui. Eu vou dar deixa de pupus. Que problema, o problema me chama, né? Tem agora nossa casa, Ya ka nke esiri buru nya wori ime ahụ because mmadụ onye gị nga ga-eshiri mụ na apọ ti mụ na na-eshi na ga-eshiri mụ ozi. Hey! Hotel nwata ibe nọ Royal Billion arụbụrụ ọhụrụ. M ga-agbaga ya n'ọsọ kasara zọkwasịa bed dịkwe otu onye shiri pụọ ọgọdọ nke ụmụ agbara na ekwesị ụlọ mmiri nọ garasịala otu mmiri na-eshi maka chikosi m ga-agba ahụ gị bịa nga zuzu dị ihe zuru gị m ga-akpọsị gị bịa gịtachi mụrụ ma na-apụ. Ego ole ka ekwere ihe ọmụma ahụ bedị m? Ikwuru No fish mo nga. Ebele shige chaka. Imo. Awunu. Onwere. Onwere ka oshi dala ha gị. Shige na chọkwụkwụ. Ọ dị n'ọchị m ka oshi ọnwa balance. Oshi n'ọchị nne gị na nna gị kwụọ pupupupupupu. Anụ ọja. Maka m atakwanụ gị. O mekwe m eme sometimes even though so kene oshi gị hedo otu. Ọ naanị mụ na gị kwutokwa n'eziokwu. N'otu valve ne ha nna ji ya akwụpụ n'ike dala ha gị ụta nna gị na. Ebere m eme nne nkụ. Egbe eluigwe valve kwago te kwọgwụ one times. Nwara na-agbago. Ịnọ na họteelụ nọ ịnọ na within this environment. Mmadụ ihe m na-ahụ. Mụ na onwe m na-agarụ m toro m na-aja m nta aja m imo. Mmadụ na nwoke n'isi nga apụ na o nwere ọrụ ime a. If not for that reason, ele nwe onye re ndụ Chineke kekwara ihe ọma nwere ndụ ezigbo ndụ n'ime ya ga-esi n'ime ụlọ pụta ya na-arị ka ya na-eshi ka nga egbupụrụ ozu. Nwoke si nga apụta mbata nga eweziga na ọ wabara Chineke nọ n'ime maka ihe m na-ebu ụzọ ngodo uche nshigbuo m asị nwụọ na ya wụ n'obodo ya wa ọdọ. Ma chọpụ nta ihe mgbe m batara nga ọfọ ntị mfe ntọ. Nke gị ụka nta ihe ịhụ bere oke one room. Gị hụzie nke ọda room 6 gị ka ọnụ. Gị banye ọda room 6 ke crashing this week ihe ebe the highest ọdọ m jamrala. Nwoke bịa nga agba n'ọsọ kachaka gba na-achịkwada họteelụ nwatakịrị jiri aka ya were ego Chineke nyere na holitel kpọọ ya Royal Billion ya o bute billion ma na Royal Way were Royal Billion hotel ụlọ kwụrụ ha bịa nga a ga-agbaga shaka gịnị anọ nga na-eti waa ya ka nga na-egbu ewu nwatakịrị na-eti chama ọwụ ụmụazị na-emeghe na mmadụ m sọwa ọkụ na-eme te n'elu nwatakịrị ụmụisi amịrị agba ya shaka n'elu Chineke ndị mmụọ na ndị mmadụ ote gbakọ ote bụọ ya shaka na nonsense. Ihe ụlọ ọsọ ha na-eme whatever they want let them go ahead and does it. Ihe mmawu Royal Billion I wee nye agaghị ha akwada dị anyị. They cannot pushing us down. Ọkwụ Chineke nna ịwụdachi gị nye anyị onye raka Imo good cleaner gị ihe ga-aza gị bọbọ ga-asụ asụ. Thank you. Ịmakwasị nwụrụ ogo mama awụla gị ihe m ga-eme ugbu a mhụlalụ otu mmepe anya m zegbuo nwa ahụ ala iwe ebe niile mhichasawa kọchasawa nwee ga aka mhichasawa
mmịga aka mbọchicha ihe niile ntani mụrụ ka ha wụsajuru nga mere ebele ya na-eshi kachi mbọchị asacha ihulalo ebe ọbụla ga mmịga aka ya wubede nshi ga mmịga aka wepụta workshop nke na-arụ ọrụ ọnga niile ọwụ ya workshop ike na-arụ ọrụ gị ga nara salari bụ nshi ka ndị onye buru nshi gị bụ ebucha nga niile nwuo vatezem si achaga aka ghọtara rutio n'anya thank you ihe ndị mbụ magara aka osikwa ote mana agaghị aka n'ọchị si ote ekwu n'obi eriri afọ gote ekwu site wee gị ya n'ọkụ mmụọ egbe eluigwe sọpịakwa gị ọnụ ndị mbụ ọrụ klinikwa anyị ili gị one time sọwara na-agbago eluzi mkparịrị ihe ekekwe eluzi mkparịrị ihe m na-aṅụsị shawa ga m praise gị rite towards the end egwure praise m ote gha ya n'ala wara na-agbago ọwụdụ portfolio cleaners ọwụdụ portfolio ọwụrụzie portfolio ma asụ abịa m ebubushi ejiri ngị onye kole ejiri ngị nwa bụ nshi nwa gị aka a na-ekpọsị gwa gị aka n'ume n'ahụ gbasakwara gị madam sịkwa ndị ahụ ya n'ọfis egbe elu gbagbuo gị na madam gọl esi m ga-agwa esi egbe eluigwe gbagbuo mmiri ya ọhịa ji gị so onye so ọwụdụ so mgbe ị gwara ya mụrụ onye ọ ga-esi n'ọnụ ya na-asọ ihe n'ụwa gasị ala m dị bizi mụ na m ji mere ya bụ ike m ji amụ ike ga-arụkwanụ ndụ ụra ọnụ m na-arụ ọrụ ike ele ihe na-akpọ m asọ laikịrị m ya pụta gwa m si na ya nwere ịhụnanya n'ebe m ya ji ụlọ aja okwute ihe na-akpọ m ya sọ m ọnọ m n'okwute ya sọ m ọnọ m na-eyi ụwara na-agba ya dum ụfọdụkwa anyị ị na-ejiga m ozi ọjọọ m ga-aga gwa ya gị rụrụ gbuo ga-abịa bịara za ya cheka m agaghị nwaanyị anya busu nwaanyị anya bembembembe otu ihu dị ya ala arọdọkwa ngịnị level bịakwa ngazi ya bịa ngazi ya Igbo ndị akwụkwọ agwọ bere etinyere aka nta gị n'ahụ very soon ị ga-aga ị ga-egwe ọka nta ka